Video na-emegide abụ maka eji mee Onye Apology to Onye Obodo. Yes. Some people gonna asị Jpac jikwa anya gị why ji wee gbasịa Onye Obodo war uti ndị ụka bịakwazie kịta atọ nụkwazie na-ayọkwazi ya apology. I will tell you the main reason why m ji wee pụta na-ayọ Onye Obodo apology. Listen, let me tell you, anyị niile bụ ndị Southeast content creators na ndị Southeast bloggers. I am on a unity, and I adịghị like ime ihe ọbụla ga-ebutere anyị problem or disunity. There was a time mgbe gara aga mụ na Onye Obodo abịa mbịa connive war with ndị ụka. I na-use them, yes, let me just put it that way. Ndị ụka na-use them against Onye Obodo. Na-agba Onye Obodo war to the extent that na my ex si n'aka m wepụ na-agba m war. Si n'aka wee jee na-enye ndị ụka information ebe Onye Obodo bi n'Ọka ka abịa mee Onye Obodo arrest. Ma Onye Obodo ma Ebonyi son, ndị ụka was like trying to use me to get Onye Obodo ka eme arrest, to get Ebonyi son, ka eme Ebonyi son arrest, to get everybody. Mana asụ nwafọ Igbo tara ọjị what of ndị a use chazie m nkwere ka ndị a use m ka eme ndị arrest or one thing oru echi mụ na ndị a anọkọkwa together n'ofu oche rie nri. I see it as a betrayal which I refuse. Mụnwa jụ mana ekwupụtaghị m na m ojoro, mana akparamagwa m gosi na m ojoro. Ekweghị m review the identity of Onye Obodo or Ebonyi son. So this thing a na-eme na-alịnga to the extent na a na-asị na mụ bụ betrayal ka e pụtara m na ndị a dị na mma, mana a gara ekwu against Daddy G.O. na-ekwu against onye dị etu a mụnwa nọrọcha ebe ahụ gba nkịtị na m ekwuru okwu. Ihe eji na-ekwuru okwu bụ na tomorrow mụ na ndị a ga-emecha rikọkwa ndị a ga-anọkọkwa wuya MC a ga-eje abụkọ na occasion na look at onye ndị ụka chọrọ ka use against nya ka eyiri were mụnwa use against bịara my occasion wepụta ego almost 100,000 fee Jpac executive fere Jpac, all the whole Southeast content creators bịara fere Jpac ego, show m love. So what if na m kwetere ka ndị ụka use m against my brothers? Kedu anya m ga-eji na-afụ hawa na occasion? Kedu anya m ga-eji afụ Onye Obodo? Kedu anya m ga-eji afụ Ebonyi son? Kedu anya m ga-eji na-afụ Ezege? Kedu anya m ga-eji na-afụ many people? Ndị ụka chọ ka esi na mụnwa ịma na ihe na-eme ndebe anyị bụ anyị na-aka ụka, mana anyị na-eji obi anyị niile na-aka ụka na-akagbu ụka akagbu. A na-alaiki ịgbagide wọl gbachaa ma egbe gbachaa ma nsi ebe a na-edifendị ụka. Ụka abụrụ ife a na-edifendị. Ụka mee ihe ọjọọ egwe ya na ha mere ihe ọjọọ, ha mee nke ọma ikwuo na ha mere nke ọma. Mana a lot of gullibles ga-afụ na ụka mere ihe ọjọọ, mana because of na ha ṅụọ na mmiri mmụọ, ṅụọ mmiri ekweghị ekwe na mmiri hatred, ihe ọzọkwa ụka mere n'ụwa, they can never believe na ụka mere ihe ọjọọ. I'm a Christian, I'm a Catholic, I wedded in Catholic, mana ụka mee ihe ọjọọ m ga-agwa ha na ha mere ihe ọjọọ. So eji m opportunity a, it might sound somehow n'anya ndị mmadụ Jpac why ji pụtara anyị Onye Obodo. See, apology is not anything. I am sorry, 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 5-letter words. O nwere ife ọ bụ ihe dị mma ka eji n'oji aga n'ogwu ịghọta ụtọ ka ha tọbara wee tọta ife ekwuru nwe ihe eji ebe ekwere eje. So ndị ụka try to use me against my brother bụ ọ bụkwa onye ọka etiti agba awọ onye nke agba awọ, onye agaghị agba awọ, but today they are disappointed to the extent na my ex jere eje review la identity ebe Onye Obodo dugwe kwuo na nwunye Onye Obodo na-ere ihe na-eke Ọka na ọ na-ere saloon na ebe ha bi ebe ha dị etu a. Onye mana gịnị na-abịbikwa n'Ọka ijegoje bupụta identity ye just because you defend the one particular religion, you defend one particular denomination, one particular church. Ekerekwa bụ no asị na m achọghị ịgba war na this my wedding. Achọrọ m ide peace because I'm a businessman, so that war will not disturb my ambassadorship with many companies in Jpac. I am climbing higher. I don't have time for haters.
I don't have time for backbiters. I don't have time for people that will come and pull me down. That's why I make peace with many people as possible, so that it will not affect my ambassadorship. Thank you very much. I am Jpac Apology. Ezenwo Bombadike, Ancient Kingdom. Yagasie. Thank you guys for watching this video. Please don't forget to subscribe on this channel. Please subscribe, share this video, like and comment. Thank you guys for watching.